dachi maketi bi eke di san orie di manda nkwo di da aya maketi afoye afọ na daye di otumachi and smala dachi dati somiti opu to it dasi time na cycle and nature situated at 8 time o clock only time na passing time be cycle sanda manda dato dano all represent eke orie afọ nkwo 8 dachi be wichi the wike the noun wiki or week di na di dim be master ladu di uware calendar ọnwa manu afọye ọnwa manu imbo machi ọnwa manu atọ mee ọnwa manu anọ junu ọnwa manu iri na abụọ jenụwarị ọnwa manu iri na atọ febụwarị